Ase nwaya wije. Ole uru a ga-abara gị ma ọ bụrụ na iritacha ụwa niile n'uru ma mkpụrụ obi gị efunahụ gị. Ole uru a ga-abara gị mgbe ị na-eriji afọ ma nwanne gị eburu ọnụ. Ele uru a ga-abara gị mgbe ị na-emegide nwanne gị n'ụzọ niile dị iche iche. Nwanne m, onye nwe anyị sị anyị chegharịa ma so ụzọ nke onye nwe anyị. Onye nwe anyị na-akpọ anyị sị anyị bịa, sị anyị bịa n'usoro ya. Onye nwe anyị na-akpọ anyị oku sị anyị bịa n'o ka anyị soro ya bụrụ ebe dị nsọ. Onye nwe anyị na-akpọ anyị sị anyị bịa, sị anyị bịa n'usoro ya. Onye nwe anyị na-akpọ anyị oku sị anyị bịa ka anyị soro ya bụrụ ebe dị nsọ. Jizọs Kraịst na-akpọ anyị sị anyị teta, sị anyị teta nọ n'ụra. Onye nzọpụta na-akpọ anyị oku sị anyị teta ka anyị soro ya zi ozi ọma. Okwu Chineke
ndede